ka m gaa straight to the point n'ihi na Kele nwere otu ọrụ. Anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwanyị mba nọ m za ya sị m na m were dele okwu gbotere ya ụmụnne na enwere nwatakịrị a young girl lụgakwanụ a young boy ibe ya nke nwatakịrị na ọ dị 24 years di ya ekwe nọ dị 30 years only na that girl wee biri osoga adanya na ọ wee young girl mana enwe ihe nwa ahụrụ ya n'ahụ ya ma na ihe ọbụla di ya mere o were oso bịa kore na enweta di ya shiri kpa agwa ọ ga-abịa di ya emeghala ya hụ hala ka ọ bịaja ya mara na di ya eme n'otu mgbe na ọbịa ma ọ bụrụ na di ya eme iwe ma ọ mete mee ya akwa lekwe ka ọ fa abịacha lụlụ nwa ya bịacha na o ji ụmụ abụọ na ọ bịakwanụ ya na-ahụta ya si na ọnwa ya mgbe ụfọdụ ọbịa na-ele ya elecha mgbe ụfọdụ ya chafee n'isi o mechaa ọjụwa ya sị ma ọ mee na ya na-agwa ya ihe ọ na-efe n'isi na ole ihe o ji ihe mgbe ekwuru mgbe eji atọ ya ọchị ya gwa sị nwa ya na ihe o ji atọ ya ọchị wụ na ọ dị very young na di ya dị very young na ọ wote ka marriage na-ada na ọ na-ada ka biskit bone na ọ na-ada gwagwarara mgbe ụfọdụ ga aghọta toga mgbe ụfọdụ ga like ya mgbe ụfọdụ ike ịta ya arụ ọṅụ mana iji ekpe ya n'ọnụ enwe ebe iji asa ngaji ya ga-enye nwakwanụ nwa na ndụmọdụ ya ga-enye nwa ya ma ọ bụrụ na obere shi n'ụlọ di ya bịakwute n'ihi na ya nwatakịrị nne ya anọ ya nna ya anụzi ya nwa jiri emere nne na ọ wote ka ya ga-adụmakwana egwewe mgbe ụfọdụ ya gwewe sị na mgbe ya lụrụ dike mgbe ihe arụchabota ọrụ ugboelu na di ya ihe ahụrụ ihe niile ka obi wee mee gịnị rụ ya mma na ya gwachakwana ya ohichachikwana anya mmiri mgbe ụfọdụ ya sị ya mgbe ya dọnwere mana enwere ihe nwa ahụ ana na-eme ọ bụrụ na ekochara ihe mgbe ụfọdụ ya jụọ esị ọ ya kpeketenu di ya dụọ ya ọdụ ọ sị mba o na ọnwa anwa adụọ dị ọdụ ugboelu na di ya karakwunye njọ n'isi onye ọ ga-akwutezi iwu na ya buru family matter bupụta outside the woman si good na ọ dịwe na ọ ga-adị mma na ọ dị young lekwa ụmụ ọmụ ọmụga na ya na di ya kama ọ mgbe ụfọdụ ya kpelitekwana ya nweta nwaanyị na-adụ dị ọdụ na ọgwụkwa n'olu eji adụ mgbe ụfọdụ ọ nwụghị ike ịchọ ịgwa ihe gị na-agwa ya n'olu ike ọ na akwa ọ na gịnị gị na di m ga-enwe mkparịta ụka na ihe a ihe ya na-agwa nwa na nna mgbe ụfọdụ ọgbajuo n'isi dọrọ o sendịara ya WhatsApp meseji mgbe ụfọdụ n'ime abalị na elekwe taịm mgbe eji esend ga meseji na di elobe na o sendịarala meseji si ya na ya gbachi ụzọ ọfụma na ma ọ mịakwa ahụ na ihe ya na-ekwu na ya baịkwanụ bido dụnwa ya sendịkwara voice note ka ebido dụnwa ya ọdụ na ihe niile jupụtara ya mkpụrụ niile ya na-akụ n'ime nwa awụ otu ọ ga-esi nọrọ n'ime marriage ya nọrọ ọfụma nwee ndidi otu ya onwe shiri nwe otu ya chọkwara na ka ụmụ ya nwee n'ihi na ihe a niile nwa a na-akọ nwebechi o kwuru na di ya kọrọ ya ihe di ya na-akọ ya ihe juru n'ụlọ kama ọ wụ ụmụ ndụ ụmụ okorobịa alaba na ihe na-esere ya na nwunye nwe ihe ọzọ nwaanyị mba nọ nza ọ ya ka ya nọ 4 days ago police awụchasịa n'ụlọ jụọ sọ ya nwaanyị mụrụ nwaanyị rote ya sị biko na ha chọrọ ka o soro ha gaa steshọn ya sị nụkwanụ na kemgbe nne na nna jiri mụ ya ka ewu polisi ịbịa sị na achọrọ ya bịa na ọ dịkwa na mma na ọ gịnị ka ya mere ofu onye polisi nga nwaanyị woman polisi agwawe sị na ọ ndịrị ka ha na-arụ ala na ọ ndị dị ka ya na-arụ ala pụọ ezi ilu na obere nwa ahụ ọ chọrọ ka o shi na mara eji ya pụọ na ọ wụrụ nwa ya ga-enye ya ụdịka advice ahụ mgbe ya na-elele anya n'ime moto lekwezi ntụrụ di nwata nwaanyị nta ka o shi na moto rituo were aka wejuo na akpa na-ele ya esoro na polisi so ngwasị echere ka ya gwa ụmụ nga ya mere na so that ha nwee ike kpọọ die na fon ele steshọn ebe ha gaje eji agaje ha ekwu na ọ wụta esi wụchasịa na police station irute jụwa sọ gịnị ka ya mere ha agwawa ya that na so lady ya wụ nwunye this young man na nwata anụ ntara jiri ya mere nne na information ha na-enweta wụ na ọ ya nwa gwara that girl buru akpa ya gbalaga before di ya ebi ya ọrịa na ihe ahụ ọlụga wụ ụdị na ọ ya nwa gwara that girl ya nọ ha n'ụlọ ahụ 24 hours na o nwere ike ibute ọrịa ahụ di ya butere from ebe ahụ ga oshaloji na enwere girl ya na ya nọ na hotel na ọrịa ahụ bụ ọrịa that girl ejighị ahụ na ọ nọ nga ahụ the next that night rute di elu ọ ga-ebighị ya ọrịa nwa jiri chere ụmụaka gbalaga gbanyụọ fon enweghị ebe shiri ichi enwekwara ebe abụ ya etu onye ga ebe a kwesịrị itute ọnụghị ebe ahụ mgbe a ka eji chewa
jụwa ha si biko na ọ bụrụ na ọ gbara ọsọ chịrị ụmụaka gbalaga information o kwuru na ọ n'ụlọ ka ọ gbara bịa ha sị mba na a chọrọ ka o ji ọnụ ya kwuo before further investigation. Ya gwawa ha sị nsogbu anọ na ihe a maara ya nwa ahụ ya eji emere nwa ụta nwa ahụ si were kwenye ya mere nne. Lekwe conversation voice note o sendere ya n'abalị chi hụrụ eshi ya asọ gbagoso ya wepụta fon ya gbagara ha voice note ege voice note this young girl gewekwe ka dị ga-egecha gezie ke ya nwa ebe ya gwaga the girls nne m ọwa ije dị kwụsị ihe n'ime ọrụ mma iwurugodo nwata iwọla nne ụmụ abụọ ọwụhụ dị gwepụ ụkwụ ya wụ na ọ chọọla nwaanyị ọwụhụ dị pụ hala ya wụ ya ọnwa okorobịa ikekwe ya nwere ihe a gara ikekwe ọnwụ ihe niile awụchahụ na ọ nọ n'elu nwaanyị isi otu na-aga igwekwa nwe ha ibi nwa m nye m ji agwa gị ihe nọ n'ụwa wee jokwa ịlụrụ di na nwata mana ịwụọla nne ihe ọ bụla na-eme na-akpachapụ anya nga echilota ewuru obi ọ tụkwasịcha na ahụ dị ọ pụ hala ọ chọrọ nwaanyị no ọwụghị otu ka esi eme ihe ha nụ nga egege onye ọbụla na-elekọrịta onwe a night that very night last conversation ya na this girl before chi hụ n'ụkọta asọ gbara ụzọ ahụzi ya conversation the same last conversation ya na abụọ through voice note mgbe ọ gwachara that na ihe eji na-agwa this one na mommy na e defend wala die na in fact na enyi ya nwaanyị na-akpọ ya ugbu a na gwara ya ugbu a that ya hụrụ die ka ọ bajụ na guest house with another girl. Rumor ha nwere about that girl na the girl bụ ọrịa na ya wụrụ na ya chọrọ isurvive ya ekwekwele ka die metụ ya aka ya sị mba na die na ọ were n'ike na mommy n'otu ugbo ya na-agwa ihe na ya paaki ala akpa ya na ya ga-akpọrọ ụmụ ya gbalaga before nwa ọnwụ amaara na o bu ọrịa di ya kpagaga na guest house ka ọ hapụ ibebi ihe na the next voice record ya sendịrị ha gege di ya wụrụ mgbe ya gwaga the girl na enyi nwa nwaanyị ahụ idiri ọrụ ịtụ di enwe ọrụ idiri checkmate wa di ọ na-agwa ya ka ime na elotu isi mara ugbu a na ihe ahụ ọ gwaga na ọwa eziokwu nne lekwala na oru ọrụ ka enyi nwa nwaanyị arụkọ like gakwa di ịma ụmụachi ugbo ọ na-ana anụ ntị until ihe efu ọ nọ n'anya na ihe the last okwu ya gwara this girl. Mgbe ya nụtara ka ha jiri ndị polisi ji fezie di aka ya eshi na moto ripụta amaghị na abọ ọdọnkọ okorobịa tuketuke ya eshi na moto ritụpụtazi ha gwawa ya sị na ọga na enwekwara mata change gị na gbaziere ya voice record ihe ya gwara nwunye last conversation ya na nwunye ya anụzie mgbe ya gwagazi nwunye that na enyi ya nwaanyị a na-akụrị datin ọ na-agwa ya na ka o mee na nga ka ọ nọdeziri the guy isi ekwuo ya egbe ya sị what the same girl gwara ya that no this woman na-ekwu ihe nwunye na-eme no this woman ebe ọbụla nwunye nọ taa na ọ ya ga-ajụ ya nwaanyị no the same enyi nwaanyị nwunye ya kpụrụ na fonu gwa dress nwunye ọnọdụ ya sị na no na nwunye anọdụ na ya chọrọ nwunye bi ọ na ke nwaanyị na nwaanyị na-ekwu ihe n'ọnụ na ebe ọbụla nwunye nọ taa na nwaanyị a si eburu akpa eshi ụlọ di ya gbalaga arịnga ma bi ya ọrịa nga ka polisi nọ ha niile abaghị ha na moto kpokolie because ha nọrọ na voice record that voice note ha hụna na voice note ahụ ebe nwunye this guy na-etuge ji ọnụ ya kwudat na enyi ya nwaanyị si ya hụrụ di ebe ọ baga na guest house now di na-ekwudat na ọ dị same enyi ya nwaanyị kwere na fonu gwa dat na ebe ọbụla nwunye nọta ya bịa jụọ ya na ọ ya na-ekwukọ n'ọnụ na ọ ya si eburu akpa ya gbalaga before ebi ya ọrịa nga ka polisi nọ ha niile abajo na moto kpokolie gị nọ n'ụlọ this lady uwa ozugbo eruru di ya Chukwu mere ebere otu esi rụọ dị ụlọ ọwụ otu gate one entrance ụmụaka gị na-asa ha meshọn ụmụaka dị too small before ịmara ụmụaka ebe akwa polisi abaga n'ime ụlọ ekwezi nwunye this young man ka ọ nọ n'ụlọ enyi ya nwaanyị nọ ntara ka woman polisi aratapụrụ ya na ntị gị na-etu a isi na gị na nwaanyị anọ gị were gara akọ innocent woman ọnụ kpoo di ya na fon na etu nwunye na etu ebe wale gị na nwunye ya nọ ya and ịma na that guy ga-abịa ebe a ọkwa na fon ka ọ ga-ajụ mehụrụ nwunye gị sị mba ọ bịajeghị ya gị gwa na nwunye ya nọ ragazie this man ragazie an innocent woman wale ọgụ nwanyị ga shishigushi na ha mechaa ya na ụna amara na nọma gbobi etret na ozugbo etret na ejụ esa wiwe gịnị wiwe gwa ya ọ ga-eje bie ya ihe ọzọ o kwuru wudat na ọ wee enyi ya nwaanyị ahụ the reason marriage ka eji mebie na ndụmọdụ o kwesịrị inye as a friend na onye ya na ọ wọtọ na-eshi abịa kụrụ ebe ọ hụrụ die mere na ya na di eji nwekwu ha nwere ha separate ya ya eburu afọ ime laa mụzie nwa ahụ n'ụlọ ha di ya na-alụgharịala nwaanyị na ọwụ decision ya na ya ga-achọpụtakwa na ụta ahụ o shiri onyere ya aka as a friend onye ha good advice ya wụọ divorce today na ya ga-emeke sure na ọ pụtakwara join ya n'ihi na ọ oke ndụmọdụ ọ ya nwa chọpụtara that time ọ lụbeghị di na ọ ya nwa chọpụtara bịazi ugbo ọlụzie di
Then every time my husband. No any information now because all payback. Na hele kwe onye na ha hunganga no we bad lady. Ni ye make sure no tell oshi na eme akwa na marriage ye shoot na eme ya marriage. Ni ye wa buru yozolu today ya we divorce. Obia no na marriage choma bo na eme expect ke ihe ofidri ni ndumodo kwesiri igwa inye onye ya na ugbu na dia ha separate la dia lola nwanyi ozo. Obia na eme my husband all every time up and down. Gbako onye obula jiri ahapụ udo gbawa odogwu lewezie ihe megazine na two good friends ke furu afuru ndị pụta ka ha chesi ya biko with apology ejiri wayo lowa ha n'ụlọ ya sị ka ya kụsaderele m ihe n'ugbo ile nwaanyị mba nnọọ na mgbere ihe egbotoro ụmụnne mụ na two young girls pụta abụọ shi agbago onwe ha bara na nwere egbotowara ụlọ ụmụnne m ọhịa m sị ma bịa gbotowara ụlọ iwe young girl nọ ngana ị chọrọ ịba aba ịba na-aba egegekwe ha na-ekwu ọhịa mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akọ iwu onye nne nọ ngala iwu onye nna ewekwara ihe ghọtara na kelugbo ene onye nne ibe m na nga abụọ ọkụrụ mkpụrụ okwu dị mma n'ime ndụ nwa ọ bụrụ na ọ na-enye nwa ahụ bad advice o ji anya ụfụ nọgide nwa ahụ ọ nwere okwu ọjọọ asa ajọ mmadụ agwa ihe okorokoto na ịgba mana gịnị sevụrụ nwa ya taa ọwụ mkpụrụ okwu ọma ọkụrụ n'ime ndụ nwa ahụ. Thank God for technology. And again, ha made a very big mistake. Did this woman abịarịọ ya? Ya kpọrọ ha nwunye with apology. Oye onwe geziele enyi ya nwaanyị nọ ntara ya na ya abụọ nọ n'ụlọ. Mgbe polisi oziri dị gị aka, ya ekwu ihe mere na o ji chọọ ịtọpụta iji. Ọ wụzi mmadụ si ya bagara die na moto. Ha lawa. Apology na-ezo ka mmiri. Iwu onye nne nọ ngala, okwu na-eso. Okwu niile wụ mkpụrụ akụrụ akụ. Ele dịka mkpụrụ ịkọga n'ime mmadụ. Ango hanum non udo dịrị ọnụ